Giant Jumparee. Giant jumper. Kwuo Giant Jumparee, papa. Ka ihe bụ giant? Kwuo na ihe bulu ibu. Ihe bulu ibu, kwuo na ya. Akataka ihe, papa, kwuo akataka ihe. Mommy, agụchago m akwụkwọ nke. Ịgụchago ya? Ọ kịta ka ị gụchara ya, ka ịgụbụ gị mbụ? Agụchago m. Kịta ka ị gụchara ya? Yes. Oke nwa, ị na-asị asị, ọ bụrụ eziokwu. No. Mba, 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 oke nwa, ekwere m. Ozugbo ị saghị akwụkwọ isi na ịgụchago. Kedu nekwa anya o, kedu onye ị na-aghọgbu? Ka onye ị na-aghọgbu? Papa, bịa soro anyị gụọ Giant Jumparee. Bute oche. Bọsị ọzọ anyị gụọ nke ihe bụ Mr. Grumpy Outing. Ịhụ ya, ihe anyị aka agụọ dị ya, anyị aka agụọ ya. Bụ for Chidike. Ah, Chidike nwe akwụkwọ tara akpụ, o kwesịrị ịbụ ya. Ee, anyị kwuru Chidike akwụkwọ tara akpụ. O chi m, kedu ihe bụ giant? Ihe buru ibu, kwuo m. Oke nwa, bute oche ka ị bịa nọrụ, ka ị soro anyị gụọ ya, maka ịma na anyị erecord akwụkwọ ịgụ, so anyị na-erecord kwa gị Mr. Grumpy Outing, maka ịgụrụ ya, isi na ịgụrụ ya. Okay, ka m gụọ ya now. Don't be silly. Nọrọ ala ebe a, soro anyị gụọ Giant Jumparee. Mba, kama ị pụọ, ị pụọ chacha. Ihe eso anyị gụ Giant Jumparee. Ọ bụrụ na ị chọrọ, gbogolo elu ji ezu ike. Yeah. Papa nnekwu, bịa ngwa. Ebe mgbogolo elu, kedu ma bata? Baa, baa na be, baa be boys, baa be boys. Ma nke ma pụta. Ihe ọzọkwa apụta. Bye bye na baa ụla. Mgbe na enyi ya na gụọnụ Mr. onye nwanne Grumpy isi na-ebute. Oke nwa, were aka bie n'anya, maka mụ achọrọ iri ị na-eme ụbọchị na ọ gụrụ nwanyị na ọgụrụ. Rabbit was hopping home one day when he heard a loud voice coming inside his burrow. Nya ka ihe bụ rabbit n'Igbo? Kwuo na eneke ntị ọba. Kwuo na eneke ntị ọba. Ọ na-ahop, na-ahop. Ka ihe bụ hopping? Ọ na-awụnye elu. Kwuonu na ọ na-awụnye elu. Is hopping home. Home bụ gịnị? Wepụ aka n'ọnụ, papa. Ka ihe bụ home n'Igbo? Ụnụ ya bie. Kwuonu bie. Bịa nso, bịa nso. Na-ekwu na ọsọ m na-ekwu iwe unu na-ekwu ọsọ, ka anyị gụọ akwụkwọ ọsọ. Kedu ihe bụ home n'Igbo? Bie. One day when he heard a loud voice. Loud bụ gịnị? Mkpọtụ. Kwuo mkpọtụ. Ya ihe na-ekwusi ike. Kwuo rie. Papa nnekwu, wepụ aka n'ọnụ, maka mma akụghị mkpịsị odee. Ọ tara ọgọdọ ya, ọ tara ọgọdọ. Nwa na-ata ọgọdọ, nwa na-ata ọgọdọ. Mannerism, mannerism. Nwa na-ata ọgọdọ. Papa, ịtazi na ọgọdọ. Ọ sị na e o wee na-ege ntị, wee nụ mkpọtụ na-eme n'ụlọ ya. Ọ sị, "I am the Giant Jumparee." Kwuonụ, "I am Giant Jumparee." Mannerism, mannerism. Wepụ ọgọdọ n'ọnụ, wepụ ọgọdọ n'ọnụ. Wepụzie n'ọgọdọ aka, rapụ ọgọdọ aka. Papa, pa nnekwu, rapụ ọgọdọ aka. Kwuonụ, "I am Giant Jumparee." I am Giant Jumparee. I am scary I am scary as I can be. as I can. Nya egwu wee tụọ ya. Ka ihe bụ scary? Egwu. Kwuo na egwu. Egwu wee tụọ ya, maka ọ mara ihe na-eme n'otu. Papa, daalụ. Ọ sị, "I am Giant Jumparee." O wee tụọ egwu n'anya ya. Unu anya ya, ọ na-atụ egwu. Kwuo na ọ na-atụ egwu. Ee, ọ na-atụ egwu. Ọ sị, "Help, help," cried the rabbit. Nya rabbit a wee tie mkpu, wee sị, "Help, help." Ka ihe bụ help, help? Kwuonu, nyere m aka, nyere m aka. Cried. Ka ihe bụ cried? Papa na-ege ntị ya. Kwuonu na agịdịgba nwa ka o kwukelie. Cried bụ na o bele akwa. Kwuonu na o bele akwa. O tiri mkpu n'oke olu. Kwuo na o tiri mkpu n'oke olu. O wee sị, "Help, help!" Ọ sị, "What's the matter, rabbit?" asked the cat. Nene cat. Mommy, agụchukwu m akwụkwọ. Ịgụchagokwu ya ọzọ? Otegodi akwụkwọ ahụ ka nnene. Otegodi akwụkwọ ahụ. Mmasị m nke bụ na enye gị akwụkwọ, igwu onye one minute si na-egụcha. Oh, Okwere m nghọta chaa chaa. Ọ bụ sọsọ one more page. Aghụghọ gị aka ibu. Ọ emechie mụ na gị abụọ nya ka mmali ibu. Ngwa, na-enye o si nọ, "There is giant jumpere in my burrow," said the rabbit. Kedu ibe rabbit gwara the cat? Agụchago m. Ịgụcha, jee nọziela. Yeah. Kedu ibe rabbit gwa the cat? Ọ sịrị ya gịnị? Ọ sịrị ya gịnị? Na o nwere giant jumpere nọ na burrow. Burrow bụ ụnụ ya. Kedu ava cat n'Igbo? Kedu ava cat? Agịdịgba. Busu, nwamba. Kụọ aka, kụọ aka, ikwutelie. Cat bụ gịnị? Busu bụkwalụ gịnị? Nwamba. Na ihe ọ na-ekwu, "Don't worry," say cat. Kedu onye si "Don't worry"? Cat. Busu na-ekwu ya, nwamba. Nwamba si ya, "Don't worry, I will sneak inside and pounce on him." Ọ sị na ọ gwara ya wee kasie ya obi, si anyị atụzi n'ụjọ, na ọ ga-sneak inside nya, o ya ezolu ezolu baa. Sneak bụ gịnị? Na ọ ya ezolu ezolu baa wee pounce on him. Pounce bụ na ọ ga-emegide ihe ahụ na-atụ ya egwu, na oge ọ bụrụ ogbugbu, ọ ga-egbu ya. Ọ bụrụ mmanyụ anya, ọ ya amanyụ ya anya. Ọkwana ya ka nwamba na-ekwuzi. Nwamba wee sị ya, so the cat slunk up to the burrow. Ọ bagokwe so ọba ọsị, but just as she was about to slink inside, he heard a loud voice. O si na ọ chọkwa ịba wee nụ loud voice. Ihe ahụ wee tikwe mkpu n'oke olu, tie mkpu n'oke olu wee sị gịnị? "I am the giant jumpere." Wow, ihe na-atụkwa egwu o. "And I will squash you like a flea." Nene anya, nwamba wee sị ya, mma ejide gị wee pigbuo gị. Iwetetele 91 80. Onye na ịgbanigo na onye nwere 91 over 100, o nwere very good mark. So bido no, ngwa mee sia, continue sia, practice again. Ma ọ bụrụ na ị chọọ inwe 100, ị nwere very good mark. Isi no, papa nnekwu, refu ọgọdụ aka. Agịdịgba nwa, refu gịnị? Ọgọdụ aka. Ị nụrụ ihe m na-agwa gị, papa? Focus, focus, ka anyị gụchaa akwụkwọ. Anyị ga-agụcha akwụkwọ ka a mark ya leghị na-egwu gị. Ị hụrụ ya na-enye nekwa ihe na-emenụ. "Help, help!" meow the cat. Cat etigokwe mkpu. Cat etigo mkpu, o si meow, "Help, help!" Ọkwa onye si, "I will pounce on you, I will squash you like flea." Ọ sị na mma apịgbu gwelie gị ka ijiji. Ijiji bụ gịnị? Flea, ihe na-efe efe. Ọ sị ya na mma apịgbu gwelie gị. Olugo na ọsịa, "I am giant jumpere." Ọsịa, abụ m ihe buru ibu na-awụnye elu, jumpere. O wee tụọ egwu n'ike wee sị, "Help, help!" "What's the matter, cat?" asked bear. Bear ajụgokwu ya ajụjụ. Bear agbatago ọsọ enyemaka. Papa, nọrọ ọfụma. Papa, nọrọ ọfụma. Bear agbatago n'ọsọ enyemaka. Unu abụgokwe? Papa, ngwa, nọrọ ala, ike agwụgo. Nọrọ ala ebe, nọrọ ala. Ịtazikwa n'ọgọdọ, papa. Ịtazi n'ọgọdọ, ịtazi n'ọgọdọ. Ọkwa nkụ bụ ị na-ata ọgọdọ nkwụsịrị tie ka anyị gụ ọdụ ka anyị ga-akwụsị n'eti anyị gụtọ maka ike agwụgwụ unu. Ọgwụ ya ọkwa ike agwụgwụ unu maka unu emego ihe rinne. Ka nekwa anya, o ri nne anyị ya akwa gụcha nwunye o. Echi anyị bido ka anyị pịakụnata ya, ka anyị pịakụnata ya, ka anyị wee mara ebe anyị bidoro. Ka m rapụzie unu maka ike agwụgwụ. Ee, ka m nye unu ohere ka unu jee mmalụ ihe ọzọ, ka unu bulie obere egwu maka ike agwụgwụ unu, maka unu na-eghechezi ughere. Ngwanụ, kwuonu ka emesịa. Ka emesịa. Yeah.